na-abata m TV live update ebe anyị nọ tata bụ na ụmụaga nke nnukwu mmadụ His Royal Highness Igwe Eugene Eziekwe agụ ọtata ka a na-asị aje nke ọma ị na-anya ịfụnọ na palace aka esi apụta ha aka chukwu one of ụmụaga ebe ejere bute ozu ebutecha nya wee bute na ngwuru bie na palace ya o nwere ndị dị iche iche abịago ebe a na-aga bụ ebe a ga watching us from. Tell us where you are watching us around the world because as you can see we are here for the burial ceremony of His Royal Highness, a very big man in the land of umuaga, the traditional ruler in the land of umuaga. His Royal Highness Igwe Eziekwe agụ aka chukwu umuaga. I na see how ya je nke ọma. I will say that his soul rest in perfect peace. We are moving down to the church for the funeral mass. We are moving down to the church for the funeral mass. As you can
Wow. There you go.